Ọ nna m bụ onye Soludo lapụtara in this Monday sit at home thing si ka apụtaba afịa then Soludo alapụtaghị ya omego obe pụta ahịa aka akpabụrụgo onye aka kpara. He has been adopted since 2023 and since then Soludo have never for one day sent a delegate to go and console the families that. Ụmụnne m ndị Igbo, ana m ekene onye ọbụla na-esonyere m n'oge awa onye mụ na ya na-aba abụ Mọmị di ya bụ Francis Enibe. Onye nwa bụ onye ndị kidnapụrụ since 2023 kwa. So on September 25, 2023, mgbe Anambra State Governor gave order nye iwu wee sị na onye ọbụla ga-apụta sị mepee shop on Monday sit at home. Di ya bụ onye isi ahịa Amazon mbuka Amazon. Okay, so di ya wee pụta ọ ya bụ onye isi afịa to obey the order of governor abịa kidnap boy. Since then ha ka na-atụ anya load to them. So kind from her before we continue. So Mọmị biko kọwara anyị onye bụ and gwa anyị ife mmenụ because ife njibewa bụ na o nwere vidio mfu na trend online gbasa ebe nwanne gị nwaanyị na-eti arịrị ife digo agamiga. So nsị ka m bịa ka njọ ọgụ ka ije ọnụ gị na bụ ebe ụmụ Igbo ife na-eme. Ọ bụ eziokwu ihe kwuru ihe mere eme on 2003 September 25 on Monday ebe 8 agago m ọrụ ebe m na-achọ akara aka m ma asị m natawalekwa ihe na-eme. Ọ bụrụ na di m pụtara ka o mee obe ihe gọvanọ kwuru n'iwu na onye isi ọbụla ga-anọ ya na ahịa ọbụla a dọrọ onye isi anọghị ya akpọchie ahịa ya bụkwa na onye isi nọ ya ndị nọ n'ahịa abịa akpọchie shọpụ ha. So ọ na-emekwana ya because di m abụghị onye na-enupụ isi. Mbọ niile ọ na-agba abụ ka agamni na-adị na Anambra botuma na ahịa mbuka ọ na-eji isi akpọchi ụzọ ma ọ daa n'ụdị ihe a and obe aha ka ọ na-emekwanụ ebe aha ka ọ nọ on 25 Septemba ahụ ihe a mere abịara ebe a wuti ndị ọzọ kwanye na anọ ihe ọzọ emere bụ chairman ka a chọrọ ihe a na-ajụkere ihe o mere adọlie ndị nọzi mgbe ihe mere asa kụọ were isi egbe kụkpuo ime buutu ha buru ya ha dị mmadụ ịnọ fụchichie ihu anọzi m abịa kpọọ m sị m lekwa ihe mere ruo ma taa mbọ niile a na-agba ma mbọ ma ego ma nneke niile a na-agba otu a ka anyị si jedebe ma ndị mgbuka ma aka ha nyere ma ụmụ ya ma ụmụnne m niile ma ahụhụ anyị na-ata onweghị ụlọ ekpere anyị na-etinye isi nke a sị weta eweta ma ya bụrụ na udo dị. Otu a ka anyị si nọrọ ka mgbe a were eze na-ekpe ekweri. So o wee bụrụ ihe mwute ọ bụgodu na ọnwa ọrụ eri bụ title friend ya so wee gbaa mbọ ya na ya na-agbara mbọ ma mgbe Honorable Soludo na-achọkwa ịchị the first ten o soro wee gbaa mbọ ya ka ọ dị sure na gọvanọ kwudoro mana ihe niile a otu a ka anyị si nọrọ n'anya na-ele sinsi ahụ onweghị onye na-ajụghị anyị na ọgwụ na-asọ ndị mgbuka na-eme anụ kịta ha abịakwa jụọ mụ na ụmụazị. Otu a ka ọnọdụ si wee nọrọ ruo taa anyị na-agabigakwa n'ihe na-ayọ Chineke amara ka o mee amara n'isi ya nọọ ihe ekpere m. So otu a ka m si wee hụ ya otu a ka ọnọdụ mụ na ụmụ m si dere. Okay, Mọmị ka njọ ọgụ so since September 25 a year 2023 ha kidnapụ di gị till today ọ na-anụbeghị mbụ ha kpọrọ na fon ndị kidnapụrụ ya kpọrọ na fon wee kwuo okwu si weta ego or something like that. Since then ọ na-anụbeghị from him. Anyị anụbeghị na-abụ na izu aha na akpọrọ ego nwe ole akpọrọ enyekwana ha na wiiki ahụ anyị anụbeghị ọzọ. Okay, ha kwuru okwu ego na-ewere ego ahụ nyefe. Agbakeriri ana nwa m nwoke rere ma kamela ya ma ndị mgbuka soro nye aka ewee wetakwa ego a nye ha n'ụzọ niile esi wee tụfucha ego ma ndị niile nyere aka ego kamgbe aha ebe a ka o jedebezi. Okay, mana kemgbe ahụ Governor of Anambra State Gọvanọ Soludo onweghị ife ọ bịara bịa gwuru ma ọ zite mmadụ for this issue for this case. Onweghịkwa ahụ onweghị maka ozi erugo onye nwe ọnwa ya na di m dị na mma nọkwa nso ebe ahụ ozi eruchago ha ntị na mbọ niile ndị mgbuka gbara. Otu a ka anyị si nọrọ onweghị ihe onweghị ozi anyị nọ. Okay, so that 23 bụ Monday
Yeah. that Monday ahụ o kwuru sị emepe n'afịa and the Governor Soludo wee nye iwu so onye ọ na-emepe sị ndị South everybody they should open their shop. Onye mmepe ahịa ọ nọrọ ebe ahụ. Ọ nọrọ ebe ahụ. Na ọ bụ na abịara onye isi anọ ya emechie the market. Mechie the shop. So ya nwe mee Governor Soludo obe. Ya ka o ji nọrọ ebe ahụ. Je mepezie the afịa na ọrọzie. Nọ n'ebe ahụ. Aba nke ọbezi kpụrụ ya. Mgbe ha bịara ha sị na onye ha chọrọ bụ the chairman. Na chairman. Pick rie. Since then, year 2023, 25 September till today, being 2026 of anya. Anya afụbeghị anya. Ụmụ Igbo, ụnụ anụgo ife ma ọmị anyị kwuru. Mgbe m fụrụ that video na-etrend online, mgbe nwanne nwaanyị na-eti ala na-ebe ife mere nwanne nwaanyị. Nso know that I will come na mma ajụ ese mala ebe ma ọmị anọ ka m bịa fụ ya ka o ji ọrụ ya na bụ wele kwuo. So it's a very terrible situation. It's a very terrible situation. And ọ bụ ife nwute na gọvanọ nyere iwu were kwuo so everybody open. Ya nwe mee ka o mee gọvanọ obe na ihe ọ dakpu n'ime. Since then till today, the governor abịabelo ka ọ bịa ma what is happening, ka ọ ma how he will help to bring the man out or ka ọ mara just nothing. Ka na-ata afụ na-achọ that ife. See that time till today, ma ọ mị afụbeghị that ihe. Since that time till today, mommy have been there. So we work on for because as we know, I will come and verify what is happening due to what is happening everywhere now concerning issue of Monday sister to my husband. So no, let me come and see. So mommy, so sorry for what happened. So sorry for what happened. Sorry for what happened. Sorry for what happened. So and it is a very pity. I'll be with them. Now governor of Anambra State in you. Well, listen, all the chairman he might from pay their market. I wouldn't even pay your market in that you must be there. So Dimomia or obey to obey the governor of Anambra State. He went and opened as a chairman of the market when me Pembuka before the kidnappers. They went that place. Only him had just a donyebu chairman. Then leave others, pick the chairman. Since year 2023 to this year, nothing. They have spent all they have to look for their husband. They don't see him till today. And the governor who gave the order did not even do anything. All of them keep silent, pretend that they do not know what is happening. We are living in a wicked generation. We are living in a wicked generation. And at the same time now, the census at home is trending now. Before the one name on me, well, there's alarm, well, Tiembu, Sumba, no color. This is what you told us before. The one since that time to today, brother Ifraba, bu mommy, almost 7 children, 7 children. So one day working, only if you will keep you will keep one debo or you will keep Governor Soludo. Igbo bi working. Mo na eba bu okudele enibe. O nna m bụ onye Soludo laptalo. In this Monday sit at home thing, sick up tabafe. Then Soludo and laptop gear, Omega Obey. But I hear, he has been adopted since 2023. And since then, Soludo have never for one day sent a delegate to go and console the families that he has already trapped. So my questions for Soludo is, what is your motive for this coming out on Monday to come and trade? This insecurity in this present time. Goal. Each other left and them mother. Potable ndi hageji we cholo aja. When kill up time, they will actually aja. What have you done for the one that you have oh God. Ife nwere ike ịtụnye n'akụkọ a maka na-ebupụta gị n'ihu akwụkwọ bụ onwe onye nke gị atọje jee n'aka ndị uwe ojii gwafa na-atọje onye nke gị ọsọkwa ya ndị ntọrị ahụ na-agwa na ga-ejekwa na gwa ndị uwe ojii zolo ezolu jee gwafa welu nọmba ahụ ndị ahụ ji akpọ nye ya ndị uwe ojii wele akaụntụ afa si gị wee kwụnye ego nye ya ndị uwe ojii maka adịka ama echi niile enwere ike ọ bụ na ọhụ ndị na-eche n'ofe atọje onye nke gị bụkwa na ife tọje onye nke gị ka ndị ezinụlọ a si ekwu okwu afọ mebe fati na faje n'aka ndị uwe ojii mee ife dị etu a ma mee ife dị etu a ife a na-ekwu ebe a bụ ndị ọyịya amakwọ na onye bụ onye na ngwere niile amagbukwa amagbu amakwọ na nke afọ na-asa
nke ọzọ bụrụkwa na atọrọ onye nke bifo inye ndị ntọrị mmadụ ego gwafa gosighị ife akaebe iji wee gosi na onye nke gị odo ndụ bifo iwere ego wee nyefa maka enwere ike ọ bụrụ na onye nke gị anọzi n'aka fa ma ọ na ọnwụnwana iwere ego na-ese ndịrịfa o nwere ike ọ bụrụ na ọ họdụrụ ndetọ jie bụ ife na-akpọzi unu na fonu ka unu sendi ego iwere ego na-enye ndị ahụ maka na onye nke na-akpọ unu nwere ike ọ bụrụ na ọfụgokwana na-atọji onye nke unu andị na unu chọkwa na ịchọta onye nke unu ntu ọbụla o si wee dị ife onye ọzọ o jee were nọmba na-akpọ unu ewere ego na-enye ya uwe na aya ama na ọhịa atọje nwanne unu onwe onye nke gị atọje buru ụzọ jee n'aka ndị uwe ojii ịma nọmba ahụ ndị ntọrị ji akpọ were enye ndị uwe ojii ịmara akaụntụ nọmba fa wetara na ebe fa si gị wepụta ego mee ka ndị uwe ojii marụ maka adịka ama echi niile unu nụrụ ka ndị ezinụlọ a si wee sị na fa na-eje ma unu ekpere ma ebe ndị ọzọ fa na-eje ọya abụ n'ube dibịa ka e wee chọta papa fa a na-asịkwa fafa weta ego ndị a unu na-ejegasị na nke fa na-asị unu weta ego ọ na fa amahụ na unu nọ n'ife iru uju ka esi wee tọrọ nwanne unu a na-anakọrọkwa unu nke unu nwere enwe ọkwa ka unu wee na-afụ enwere onye nọ na kọmentị wee na-asị na ndị ntọrị je tọrọ nwoke anụnwa n'ime afịa na ọ na-abụ nwoke anụnwa bụ gọvanọ Chukwumachasị Soludo nyere ọda na fa ka ife kpata na fa ejeghị jide charị nwa Mgbafọ ọ bụrụ nwoke mmadụ agwa anya mepee ime afịa ka fa ya eje jide ebe ofu onye nọ na kọmentị wee na-asị na-enwekwara ike ọ bụrụ na ọhụ ndị ntọrị a na-echebe ife tọje nwoke ọ bụrụ nọ ndị ya na nwoke nọ n'ime afịa ndị oyi ya ma ọ bụ ndị chọrọ ka ọ chaalụ fa n'ụzọ ka fa nwa wee rigoro bụrụ onye isi ọ bụrụ fa nwa tọje nwoke mmadụ a na-ebo ya nọ ndị ntọrị bịa n'ime afịa tọrịa maka na o mepere afịa mbọsị Monde ebe ofu onye nọ na kọmentị wee na-asị na ndị ezinụlọ anụnwa na fa jee n'aka ndị uwe ojii ma o jekwa n'aka ndị udo na-achị nya afa mara ụzọ fa ya esi wee jee ka nya bụ ozi wee ruo charị nwa Mgbafọ ntị na fa eje ka charị nwa Mgbafọ ma anaghị so wee tọrọ papa fa onwe enyemaka ọ ya enyerefa na ntu afa si wepụta n'ihu akwụkwọ na-asị na charị nwa Mgbafọ enyeghị ọrụfa aka na charị nwa Mgbafọ ya eti aka n'imi wee marụ na-atọje papa fa ọhọ bụ na agwara ya o wee marụ ọkwa na ife ndị mmadụ na-ekwu na kọmentị ka nke ọrụ unu ka Chineke kasịkwa n'ezinụlọ anụnwa obi gbakwanụfe ume ka charị nwa Mgbafọ nụkwanụ ya bụ ozi ma marụkwanụ ka o ya esi wee nyelụfe aka ọ dookwa izi m otu nwaanyị ịzụ ụmụazị 6 iko 5 ekenekwanụ m unu